ụlọ akwụkwọ Community Secondary School Ogbunka eturukugo n'ogo nke ndị agụmakwụkwọ sekọndrị ebe ụlọ akwụkwọ Good Shepherd Catholic Nursery na Primary School Ogbunka gbara ndị nke mbụ n'ogo nke ndị prima na ya bụ asọmpi ajụọ aza nke otu gbanụgbanụ na-ahụ maka okwu gbasara agụmakwụkwọ chịkọbara na njikọ aka otu ahụ na-ahụ maka ọdịmma ụmụafọ Ogbunka. Ya bụ asọmpi ajụ aza maka ụmụakwụkwọ nọ n'ogo agụmakwụkwọ prima nakwa nke sekọndrị n'ụlọ akwụkwọ dum dị n'Ogbunka okpuru ọchịchị ime obodo Orumba South na Anambra Steeti bụ nke achịkọbara na ụlọ ọgbakọ ezumezu nke ndị Ogbunka nke dọtara ụmụakwụkwọ, ndị nkụzi nakwa ndị isi otu ahụ na-ahụ maka ọdịmma ụmụafọ Ogbunka. Ka Queen Anịgbọọgụ kọtọpụrụ gị akụkọ a. N'okwu ya, onye Vice President General nke Ogbunka Development Union Injinia Ikenna Ọkpara kọwara na ya bụ asọmpi bụ nke a ga-esi na ya wee chọpụta ọnatarachi dị iche iche n'ebe ụmụaka ahụ nọ ka ọ na-agwa ha okwu n'etu ha si gbaa mbọ. Injinia Ọkpara kwuru na onye ọbụla gụrụ akwụkwọ banye n'azụmahịa ọ ga-eme ihe n'ụdị mara mma. Onye ọbụla mara ka ọsọ ọ chọrọ ime ya na ya mesie ike. Onye ọbụla eti uchu akwụkwọ uru dole ego akwụkwọ. Onye chairman nke Ogbunka Education Committee Chief Ikenna Ikedimma kọwara na ya bụ otu agụmakwụkwọ bụ nke chọpụtara na agụmakwụkwọ na-adazi ada n'oge ugbu a wee chọọ ka ha nyere aka kwalite ya. N'okwu nke ya, onye quizmaster bụ Honorable John Ibagwa gwara ụmụ akwụkwọ ahụ na dịka ha nọ n'ụlọ akwụkwọ a ga-agba mbọ mụta ihe ga-enyere ha aka nyekwara ezinụlọ ha aka n'ọdịnihu ma gbara ajọ akparamagwa ọsọ. N'okwu nke ha, ndị ahụ dị ụmụaka ahụ bịa ya bụ asọmpi, Nwaada Chidimma Okoli nakwa Maazị Chibuike Eze nwere obi aṅụrị na ha nwetara ezigbo mpụtara na ya bụ asọmpi wee kene ndị chịkọbara ya. Inye onyinye nke enyere ndị ahụ nwere mmeri nakwa ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya bụ mmemme.